Ndewo na ụmụaka. Ndewo Maazị Chiwaka Kwaku. Ndị be anyị ekele unu ọzọ dịka anyị na unu na-anọkwa ụbọchị Fraịde ọbụla n'oge nkwalite Igbo. Ọ Maazị Chinwata Kwaku unu ya. Sonyere anyị na-agba nke tata. Ọ bụrụ na ndị nke mbụ anyị mere ọ dị gị mma, chetakwa ka ụmụaka gị na-esonye anyị kwa ụbọchị Fraịde ọbụla n'ihi na ihe mmụta dị ukwuu sokwa na ya. Ụmụaka tata aga m akọrọ unu akụkọ ifo pụrụ iche. Ihe mere nkịta ji bụrụ anụ ụlọ. Ihe mere nkịta ji bụrụ gịnị? Anụ ụlọ. Ụbọchị buru gboo, oge enu bụ anụ ọsa, ezi dịkwa n'ukwu ụkwa. Mgbe ọ na-abụ onye naba ọlarụ, mmadụ na ụmụ anụ na-emekọ ọfụma, ha na-ebi n'udo. Mmadụ anaghị achụ anụ anaghịkwa achụ mmadụ, ha na-ebi n'udo. Mana anụ kataziri, ọ dịka ụgani abịara adị, onye ọbụla wee zobe isi onwe ya. Ụfọdụ anụ bidoro tagbube mmadụ, anụ dịka agụ na ọdụm ma agwọ. Mmadụ bidokwara chụba ụmụ anụ dị iche iche. Ọ n'ime ya ka esi enwe ndị bụ dinta, enwere ndị ọ bụ ọrụ ha bụ ịchụ anụ. Ihe a wee mebe na-eme wee wute ụmụ anụ nke ukwuu. O wutere ha, wutesie ha ike, ha wee kpọọ ọgbakọ ka ha mara ihe ha ga-eme. Mana eze ụmụ anụ bụ agụ si ha biko ewe n'iwe na ndị ọbụla egburu onye nke ha die ha nagide, mana kwe ha nkwa na bido taa gabazie na a ga-amarịrị ka a ga-esi eme ka udo dị n'etiti mmadụ na ụmụ anụmanụ. Ọ gakwara n'iru wee jụọ ha sị, o nwere onye nwere atụmatụ ihe nwere ike ime ka udo wee bata n'etiti ụmụ anụmanụ na ndị mmadụ. Ụfọdụ nyesịa ndụmọdụ dị iche iche, mana oge ihe a na-eme, enyi nọkwa na ya bụ ọgbakọ. E wee jụọ enyi wee sị ya na ụmụ anụmanụ niile ekwuchago, kedu ihe nyanwa nwere ike ikwu dịka ndụmọdụ. Enyi wee sị n'uche nke ya ma asị ya kwuo n'ihe ha ga-eme bụ, ọ bụrụ na chi fuo, oge ahụ ndị mmadụ ji apụ ha jewesịa ahịa, na nyanwa bụ enyi buru ibu na ọ ga-esiwu na mpio wee banye, nke o jikwa na-esi n'ụzọ abanye, na ụmụ anụ ndị pere mpe maọbụ ndị na-arị elu, ndị dịka ọsa ha nwere ike ịmaba. N'ihe ha ga-eme bụ efifi, ndị ụmụ mmadụ jebesie ahịa n'ehihie ka ha baa wee je bukuru egbe ha na mma ha ji achụ nta. Ụmụ na egbe na mma ka ndị mmadụ ji achụ nta, ka ha ji bukurisi. Ọ ya bụ ha bukurisi na onwe ezi ikikere ndị mmadụ nwere n'ebe ụmụ anụ nọ. Ha wee kwekọrịta onye ọbụla nwa aṅụrị. Ha wee sị na ọka ha na ka ha jee larụla zuo ike, ka ike wee dị ha echi ije ihe ha kwadoro. Mana oge ha nabara n'abalị, nkịta wee mịpụ wee gaa na be otu onye mmadụ wee kọwarịa, wee sị ya na ụmụ anụmanụ na-akwado ịbịa echi ma ọ bụrụ na ha gabasịa ahịa, ka ha bịa buru egbe ha ji achụ nta, ya nakwa mma na ihe ndị ọzọ ma ube ha jigasị achụ nta. Nọọ ihe a ka ụmụ anụmanụ kwadobere. Ha wee sị ya eziokwu, ọ sị onye nke a wee nye ya anụ ọta udurie gakwuru mmadụ ibia ọzọ. Ọ sị nkịta nyakwukwa ihe o kwuru ka onye ọzọ nụ ya. Nkịta wee kwukwa ihe o kwuru na mbụ, na ụmụ anụ na-eche ha nwa bụ mmadụ gabasịa ahịa echie, ka ha si na mpio bata buru egbe ha ma ụta ha ji achụ nta ma ube ma mma. Ha wee sị na ebe ọ bụ ihe a ka ụmụ anụ kwadobere na ha agaghị eje. Ha wee zoo onye ọbụla wee mee ka ha pụrụ apụ. Oge o ruru, ụmụ anụ wee gaba ije ka ha jee na be ndị mmadụ, mana nkịta ekweghị eso. Ha sị nkịta ka ga ọ na-aga n'azụ, ụmụ anụ na-aga, n'ihi na ọ mara na ọnya gbara ama ka ọ ghara ịdị ka oso. Mana oge a ha ruru
eruzie n'ihi na ndị mmadụ a gwara nkịta si ya esokwa na-abịa maka ihe ha ga-eme ụmụ anụmanụ. Ọnya kpatara nkịta ji na-ana azụ ka ọ ghara iso na ndị mgbọ ga-atụta maọbụ ndị a ga-egbu mma. Ndị ụmụ anụmanụ wee ruo ozugbo ha na-abata n'ụlọ ndị mmadụ, onye nke ha batara n'ụlọ ya ka ha jee onye a ebupụta egbe gbaa anụ nke ha, onye nke ọzọ bata, onye nwe ụlọ ewepụta mma gbuo ya. Ihe a ka ha megide wee gbuo ụmụ anụ, ihe gburu ụmụ anụ gbuo ha, gbuo ọtụtụ n'ime ha. Ha wee were ọsọ wee laa, wee buru apa ma ndị nwụsịrị anwụ, ndị ụmụnne ha nwụsịrị ma ndị nwa ha nwụsịrị, wee na wee risie ụjụ. Oge a na-ekwu ya, nkịta agbapụgo n'obodo, nọọzi n'obodo ụmụ anụmanụ. Ụmụ anụmanụ wee jụba ese, wee kpọkuo chi ha na-efe, wee sị ya gosi ha onye gbara ama. Oge ihe niile a na-eme, ụfọdụ ụmụ anụmanụ butere ozi na nkịta anọghịzikwa n'obodo ụmụ anụmanụ, na ọ gbalago be mmadụ wee jee biri. Ha wee sị n'ebe ọ bụ na nkịta gbara be mmadụ jee biri, nọọ nkịta gbara ha ama. Ọzọkwa dịka ibie, na mgbe ha na-eje ọgụ ije kpote ngwa agha ụmụ mmadụ na nkịta esoghị, nọọ nkịta gbara ha ama. Ha wee chegide nkịta na-eche ya ka ọ na-achite azụ n'ọfịa ebe ụmụ anụmanụ nọ. Nkịta na-achite wee ruo taa. Ọnya mere wee ruo taa nkịta ji wee bụrụ anụ ụlọ. Ndewo na ụmụaka. Ndewo maazị. Nkịta anyị abịago n'isi njedebe. Ọ ga-amasị m otu anyị sikwa eme ya na mbụ. Onye kwụrụ ọtọ gwa anyị ihe ọ mụtara n'akụkọ ifo a. Ndewo na ụmụaka ibe m. Ndewo. Aha m bụ Nkembụfọ Kasarachi. Ihe m mụtara n'akụkọ a bụ ọ dị mma ịyọ mmadụ mgbaghara kachasị mgbe anyị mejọrọ. Ndewo na ụmụaka ibe m. Ndewo. Kụọrọ na aka. Nwaada Kasarachi si anyị na mgbe ọbụla anyị mejọrọ mmadụ na ọ kwesịrị na anyị ga-ayọ mgbaghara, ọkwa na eziokwu. N'ihi na nkịta mejọrọ ụmụ anụmanụ mana ọ yọghị ya mgbaghara, kata ma ọ gbafuru agbafu gbana na be dị nta, akwa na eziokwu. Kedu onye ọzọ ga-agwa anyị ihe ọ mụtara? Onye ọzọ ga-agwa anyị ihe ọ mụtara n'akụkọ ifo a. Chetakwanụ na anyị si ka anyị mara ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị kacha ege ntị n'ụlọ akwụkwọ. Kedu onye ọzọ ga-agwa anyị ihe ọ mụtara? Ndewo ụmụaka ibe m. Isiokwu ike. Ndewo ụmụaka ibe m. Ndewo. Aha m bụ Mmadubukomakwa, adị m afọ 12. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ na ọ dịrọ mma ịgbagbu ndị ibe gị n'ihi ihe ndị mmadụ mere ụmụ anụmanụ. Ụmụ anụmanụ na-anwụsịsị. Kụọrọ na aka. Ndewo. Gbakọ Chukwu si anyị na ọ dịghị mma mmadụ igbu onye agbata obi, ọkwa na eziokwu. N'ihi na mmadụ na ụmụ anụ na-ebido n'udo mbụ, mana ụgani bịaziri mmadụ wee gbugo ụmụ anụmanụ. Ọ dịghị mma mmadụ igbu onye agbata obi maka na agbata obi onye bụ nwanne ya, ọkwa na eziokwu. Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị si n'ụdaalụ. Na ya bụ akụkọ ifo na nke tata, unu ahụgo otu nkịta si wee so ụmụ anụmanụ ime. Ụmụaka ga-anọ ntị. Ọ dị oke mkpa na mgbe ọbụla ị nọ n'ọgbakọ, ị kwesịrị ka ị kwuo uche gị, kwuo ebumnobi gị, ka ọ ghara ịbụ mgbe ọbụla ya bụ ọgbakọ gbasara ịgazie n'azụ ị na-akatọ ihe ekwutere n'ọgbakọ, kwa na eziokwu. N'ihi na mgbe ha nọ n'ọgbakọ, ọ bụ na nkịta kwuru na ọ dịghị ya mma n'obi ka eje bute egbe ndị mmadụ, ụmụ anụmanụ nwere ike ige ya ntị karịa ije na-esu ha imi n'azụ, kwa na eziokwu. Gwakwọrọ unu onwe unu aka. Igbo mụrụ nze m ọzọ, anyị na-asị unu daalụ na nke tata. Dịka unu sinyezere anyị, nwetakwa na anyị na unu ka na-anọ kwa ụbọchị Fraịde ọbụla n'oge nkwalite Igbo na Maazị Chinwetakwafor. Anyị nọ na Facebook, anyị nọ na YouTube. Cheta binyere anyị aka na follow na Facebook. Ijekwa na YouTube, binyere anyị aka na subscribe. Metụ aka na mgbịrịgba dị na YouTube. Mgbe ọbụla anyị gbagoro nwe ike sonyere anyị. Ndị be anyị na-asị unu ka emesịa na ụmụaka, kedu ihe unu na-asị ha? Ka emesịa.